act of hope in Igbo language is called Omume nke Nchekwube. Omume nke Nchekwube. Omume nke Nchekwube. O Chukwu nke m, echekwube m gị si ike na ị ga-enye m site n'erere ezi omume nke Jesu Kristi gracia gị n'ụwa nke a. Ma ọ bụrụ na edebe m iwu gị, ị ga-enyehazi m otuto gị n'ụwa ọzọ, maka na ị kwere m ya na nkwa, na maka na ị ga-emegbado nkwa gị ekpo niile. Omume nke Nchekwube. O Chukwu nke m, echekwube m gị si ike na ị ga-enye m site n'elere ezi omume nke Jesu Kristi gracia gị n'ụwa nke a. Ma ọ bụrụ na edebe m iwu gị, ị ga-enyehazi m otuto gị n'ụwa ọzọ, maka na ị kwere m ya na nkwa, na maka na ị ga-emegbado nkwa gị ekpo niile. Omume nke Nchekwube. O Chukwu nke m, echekwube m gị si ike na ị ga-enye m site n'erere ezi omume nke Jesu Kristi gracia gị n'ụwa nke a. Ma ọ bụrụ na edebe m iwu gị, ị ga-enyehazi m otuto gị n'ụwa ọzọ, maka na ị kwere m ya na nkwa, na maka na ị ga-emegbado nkwa gị ekpo niile. Amen. Thank you so much. Please don't forget to subscribe to my channel.